years old boy, primary 4. He's moving caterpillar. Onye bekee o. Onye Nnewi. Kedu onye obodo? Ndewonu ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ, ekelekwa m unu. Ebe nsi ewetara unu ozi a bụ n'ụlọ ozi ndị sim.si asịrị FM. Aka ma bụkwa nwanne gị nwoke 042 Solex, onye akụkọ ụwa. Ihe onyonyo a ị na-ahụ n'iru ebe a bụ maka nwanne anyị nwoke nke obere a bụ dịka o si wee kọwaa onwe ya na ọ bụ onye obodo Ọkpụ na Egbu n'Uruagụ Nnewi n'ime steeti Anambra. Ya bụ nwata nwoke dị afọ 8 ma nọrọ na ụlọ akwụkwọ praịmarị n'ogogo nke 6 bụ praịmarị 6. Ọ dị afọ 8, 8 years. O wee bụrụ na ya bụ nwata na-anyazi igwe eji arụ ọrụ ụzọ bụ nke ama dịka greda. Ọ na-anya ya bụ ihe mbụ nke ịhụ ebe ọ na-anya ya ọ dị nnọọ ka okenye na-anya. Otu nwanne anyị nwoke wee hụ ka o si eme ya bụ ihe, si mba na ọ bụghị sọsọ ya ga-ahụ ya, si ka o mee ihe onyonyo ma tụpụtakwanụ, o wee mekwanụ ya bụ ihe onyonyo ma zipụtara anyị. Asị mba na nke a ga-adịkwa mma ka unu bụ ụmụnne anyị soro anyị tinye anya na ya bụ ihe onyonyo ka anyị hụ kene ka ya bụ nwata si eme ya bụ, ka o si anya ya bụ igwe greda. Mgbe a jụrụ ya kedu ọ na-agụ akwụkwọ, ọ sị na ya na-agụ akwụkwọ ma kpọkwanụ aha ụlọ akwụkwọ ya. Asịzi ya kedu ka o si wee mụta ihe a, nna ya ọ na-anya ya, ọ sị na nna ya anaghị anya ya, na ọ bụ onye na-anyara ya ndị ụlọ ọrụ na-arụ ụzọ bụ onye kụziri ya. Ọ dị ka o nwere ka ya na onye ahụ na-anyara ya ndị ụlọ ọrụ ahụ si wee bụrụ enyi. O nwere ka ọ bụrụ na ọ na-agachara ya ozi, o wee kụzie ya bụ nwata dị afọ 8 otu esi anya igwe greda. Ogologo kwa dị mmanụ ka mgbede. Ya mere ka anyị anya na ya bụ ihe onyonyo ka m pụtakwanụ. This small boy, this is 10 years. 8 years old boy, he's moving caterpillar in Ọkpụ na Egbu. 8 years old boy, primary 4. He's moving caterpillar. Onye bekee o. Onye Nnewi. Kedu obodo? Ndị Ojukwu, Uruagụ. Eji m ife ahụ. Ị na-anya bụ moto before? Ka efi na-agụ? Primary 6, ka school oge na-agụ na ya? Great Divine Gift, ka ebe dị Odo? Obi Ọkpụ na Eze. So ịma anya ife a, ka onye kụziziri gị? Operator. So ya anya nwe eje ebiri ebe anyway now. Mana eji nwe grade ilo. Dị na try akwọ. So ihe move nwe kịta ga afụnụ. Ka ebe a gị paaki. Ngwa edu azụ ka anyị bido ka anyị tiekwa n'ihu akwụkwọ. Onye anya na-afụ heavy duty truck caterpillar nwa 8 n'anya. Ọ na-agụ primary 6 na Divine Great Secondary School Ọkpụ na Eze. Nke a bụ Ọkpụ na Eze Road. Ọkpụ na Eze Road. Yes. Ya ka anyị sị ka anyị gosikwa ụnụ na nwekwa ebe mmadụ ahụ ebe nwekwo na nọ ịdị ntabi nọ n'ihe eme. Nọ ndị Benjam Construction Limited.
nwata akwụkwọ nwa nke a ọgụgụ esiri ya ife a ka ego o si mụtazi ife nke a o si etie ọkwa ikirichala ya bụ ihe onyonyo. Ugbu a nke akụkọ ụwa gala ka m kwukwa n'uche m nke njebụrụ mmadụ. Ahụchara m ihe onyonyo a o wee tụọ m n'anya nsị na ekwesịrị m ewepụta ihe onyonyo a ebe a maka o nwere otu ihe m na-agwawa ndị mmadụ ndị nọ m nso mgbe ụfọdụ na-asị ha na anyị nwa bụ ndị a mụrụ anyị eto n'ebe ahụ a kpọrọ obodo Naijiria, anyị agụọ akwụkwọ ebe ahụ. O nwere otu ihe, nnukwu ihe a napụrụ anyị, mbụ nke mere na mmadụ onye na-agụ akwụkwọ nweziri echiche ahụ na ka ya gụchaa akwụkwọ ka ya gaa nọrọ ala otu ebe dewa akwụkwọ ma ọkwanụ ka ya gaa nọrọ ala otu ebe tiwa ọda ka akwụwa ya ụgwọ. O nweghịzi onye na-eche echiche kedu ka a ga-esi arụpụta ihe ahụ ga-abachara obodo uru, kedu ka a ga-esi eme ya eme. Maka na ebe a nọkwanụ wee ghọrịa anyị nwabụ ndị Afrịka na ụdị akwụkwọ e nyere anyị, na-agwakwa ndị mmadụ si na anyị bụ ndị Afrịka na mata ihe ọbụla anyị mere onwe ebe anyị ji azụ eje until anyị chenjie academic curriculum anyị na-eyuzu, chenjie academic syllabus anyị na-eyuzu, nke bụ na mmadụ ga-agụ n'ụlọ akwụkwọ praịmarị ihe dịka afọ 6, gụọ n'ụlọ akwụkwọ sekọndịrị afọ 6 ọzọ o wee bụrụ afọ 12. Onye ahụ agakwa na mahadum gaa gụọ afọ 4 ọzọ makwanụ afọ 5, agbakọ ya ọ bụrụ ihe dịka afọ 16 makwanụ afọ 17 ka onye ahụ ji wee gaa akwụkwọ n'ime ndụ ya. Mana agachakwa n'akwụkwọ ahụ niile onwe ihe ọbụla ma ofu mkpụrụ ihe onye ahụ ga-arụpụtanwu, sọsọ bekee ka onye ahụ gara gaa mụta otu esi asụ. Maka gịnị? Maka na naanị ihe a na-akụzi na ụlọ akwụkwọ anyị bụ otu esi echeta ihe, anaghị akụzi otu esi echepụta echiche, otu esi echeta ihe, etu esi akram ihe ma sụọ ya n'olu bekee ka a na-akụzi n'ụlọ akwụkwọ anyị. Nke bụ na ndị mmadụ, imirikiti ndị mmadụ ndị gachara akwụkwọ taa, onweghị otu onye ga-echepụtanwu otu mkpụrụ ihe ọ ga-arụpụtara obodo ya, ga-abara obodo ya uru, nke ga-enye ya ego. Mana ị gaa na be ndị ahụ wetara anyị akwụkwọ a anyị na-aga taa, ndị a ị na-ekiri ebe a, ihe ị na-ekiri ebe a bụ n'ụlọ akwụkwọ. Kedu ihe a na-eme n'ụlọ akwụkwọ a? Ụlọ akwụkwọ ebe a na-amụ ka esi arụ ụlọ. Ị ga-ahụ ebe ụmụ akwụkwọ ji aka ha na klaasị, ha ji aka ha edo blọk o wee bụrụ ka esi ekuzi ya, theory and practical. Mana by abata na klaasị asụcha nnọọ bekee apụwa, nwata ga-agụcha ihe niile ọ gụrụ mana ọ banube na lab ebe a na-eme practical maka ihe ahụ ọ gụrụ, o wee bụrụ ihe dị njọ. M wee na-asị ndị nne na nna, bikonu, onye ọbụla mụrụ nwa, ka nwa gị na-etopụta ị na-ahụ ụdị onyinye Chineke nyere ya, ị na-ahụ ụdị ihe na-agụ ya agụụ. Adọchitekwala ya azụ si na ọ bụ na ọ gụchaa akwụkwọ tupu o jee mewe ihe ọbụla. Otu ahụ isi ahụ ya bụ onyinye ọ na-agụ ya agụụ ịbanye na ya, kwado ya ka ọ banye na ya, ọ ga-abara ya uru. Otu a ka ndị ọcha ị na-ahụkwa si eme ya. Onye ọbụla hụrụ onyinye amara nwa nke ya nwere, o mee gịnị? Ọ kpọrọ ya gaa n'ụlọ akwụkwọ ebe a na-amụ ụdị ihe dị otu ahụ. Otu ị na-ahụ ndị nke nọ n'iru ihe onyonyo a, ihe ha na-agụ maka ya na-eji a bụ maka ịrụ ụlọ. O nwekwara ndị mpaghara nke ha bụ maka ịkọ ọrụ ugbo, o nwekwara ndị nke ha maka ịrụ ụzọ na ihe ndị ọzọ dị iche iche. Otu a ka o si adị n'obodo ọbụla nwere isi a na-agụ akwụkwọ, akụzi ụmụaka ihe ha kwesịrị ịmụta ka ọ baara ha uru, baara obodo ha uru, ma baara ụwa uru. Ọ dị mma ka njedebegodi ebe a. O wee bụrụ maka ya, gị onye ụwa, onye na-egere akụkọ ụwa m, ịmarala n'otu anyị si eme ya, deere ebumnuche gị, etisuo ahụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu ka anyị mara uche gị, n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị onye na-eso ebere anyị esonye, ekelekwa gị onye asị gị jide ka iji, onye asị ya jide ka o ji, ị mara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụ gị na mbata gị, na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa nyere akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne, biko ọ bụ na Facebook na Instagram ka na-ahụ ihe onyonyo pịara m folo, ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo pịara m sọskraịb ya na mgbịrịgba nye n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu. Ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo pịara m folo, ọ bụ na TikTok itikere m folo ma atọ ọkụma. Igbo ndị ọma njem ọnụ, Igbo mụrụ nze m ọzọ, ekelekwa m unu. Onye asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na apịrị maka na share button.
ya mara gị mma onye nke m, udo dịrị unu.